anyị n'ikpere osimiri na-nke Jesu ekwekwala ka ụmụ gị laa n'iyi. Ka anyị nọ n'elu ụwa nke bụ ụzọ nke eluigwe, anyị na-eche dịka n'ụgbọ nke oke ifufe na-efe. Anyị na-arịọ gị Maria, onye nọ n'eluigwe, echefukwala ije chebe ụgbọ ndị ije. Maria dia so yorarani arịrịọ n'nke Chukwu dia so yorarani arịrịọ Virgin dia so n'etiti